Olugono. Ane bulukwa mmadụ n'ọkwụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ejide nke oji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele n'eze a. Eze adịghị adị. Eze anụ gosi tubelu. Eze anụ gosi tubelu. Nwoke ọma nọrọ ifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze Ana Ugochi tubelu. Onye ọma n'ọrụ ifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Ana Ugochi tubelu. Onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Ana Ugochi tubelu. Onye ọma n'ọrụ ifite. Onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze Ana Ugochi tubelu. Onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl. Ọ ya adị. Maka na eziokwu anwa. Chacha. Ndị ụka erighị anyị. Front and back. Ndị oche eri anyị. Front and back. Front esikala aka. Ụgọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke fa ka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Wepekwa chọọchị fa. Obodo ụka dịkwa. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze anyị si na ọma mme. Ọdịnala amanwụ. Ọgbanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ka anyị dọbiri ebe a. Ụmụ ọdịnala Igbo. Abịakwa m n'oge awa nke eziokwu. Nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. N'ụbọchị taata bụ Nkwọ. Asị m na Nkwọ ga-akwọpụrụ anyị ihe ọjọọ ma kwụbatara anyị ihe ọma. Asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. Asị m onye si ihe anyị ji wee dịrị anyị digbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọlụ anyị nọgbuo onye a na ndụ. Ndị aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile siri aka ya bịa. Ise. N'ụbọchị taa, maka ndị ọ bụ taata bụ izi ha na-afụ m na soshal midia, kpọọ m Ogbuefi Eze Ana Ugochi tubelu Oraifite. Afa nji wee chi ọzọ Eze Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara arụsị. Arụsị installation na ịtụ mmadụ na arụsị ma ọ bụ ịtụ arụsị si arụ ọrụ. Ezigbo arụsị ka anyị na-ekwu maka ya. Mana bifo anyị gaba n'iru, agba nke abụọ ya. Anyị nwere agba nke mbụ yesterday. Today will be the second part and the concluding part. So pay attention. You will learn something very unique. In this era, ndị mmadụ na-emezi aghọrọ ezigbo nghọta ihe gbasara arụsị and how arụsị operate. Ihe matara taa ị ga-eji wee kọọ akụkọ okenye n'ọdịnihu. Mana before ngaba n'iru,
ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June na-aga n'iru a ga-achịkọta na June 19th ndị niile sonye na ya bụ aja ga-enwetakwa ihe onyonyo etu anyị si chịkọta ya agachazie June 19th a from 28 anyị ga na-achụkwa aja na-aga n'iru chiri ọnwa June akwụ n'isi ndị niile sonyere anyị na aja ya na n'isi ndị friends of the temple and the children of the temple. Then ọkwa ọzọ dị mkpa ọ bụrụkwanụ na isonye wu na nke ọnwa mana ị chọrọ iso na nke ọnwa Julaị ihe ị ga-eme wee chaatị m na WhatsApp ka m nwere gị ntụziaka ihe ị ga-eme wee sonye dị ya. Nke mbụ na ọ bụrụ na ị chọrọ ị ga-afọwọdụ ya 3 prayer request mee donation token to the account number then chaatịzie m na WhatsApp nọmba ka m gwa gị other details I need from you. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Aja abụ aja esigo na ebunye ọtụtụ ndị mmadụ elu and ike dị na aja ayiri n'igwe. Ọ bụrụ ya ka m bịara ịkọwata mana ka ịghọtagoro ya mgbe gbasara ya bụ aja. Nke abụọ bụ ọ bụrụ na ị nwere passion for working in a movie industry, any aspect, edition, this is your calling, and you have a passion for it. Chat yam, case where I go to a movie productions. I na akwadokwa ibidokwa another round of shooting next week. Na Epic Villa, they don't refute. Then, because was able, I'm they try to watch our movies. Then our YouTube channel, Ugochi to a movie productions. And we have lots of movies I make no na pass editing process now. I'm gonna see after na YouTube channel. Because of that, very soon I na banketa. Ito I get see when name water oh God na nigwa. Yana our productions to greater view. And I plan in our own channel. Mana ọ bụrụ na anyị pasanya m nkata ka ọ bụrụ ngịga agwazi ụna aha cable network anyị na ha ga-anọ in partnership. Then nke ọzọ si bụ ihe m gwara ịgwa gị bụ ịnenecha vidiyo metụ aka na share button site n'ụzọ dị etu a imirikite ndị mmadụ ga-anụ ozi a si n'ụzọ dị etu a wee save lives. Ka nkọwala gị ihe anyị ji bịa ekwuola m isiokwu anyị wee na-akọwa ihe gbasara arụsị ka anyị chọrọ ịkọnklude paati ya taa. Akọwagoro m gị ihe bụ alụsị na arụsị bụ anjelu nke Chukwu. Ana m agwa maka ezigbo alụsị echefuna ihe nkọwala gị na nkụzi anyị yesterday na ihe ọbụla nwere original nwee counterfeit maka ihi na ihe ọbụla mmadụ dị involve na ya ga-enwerịrị original na counterfeit maka na obi mmadụ dị aghụghọ. Ọtụtụ ndị mmadụ jirizie ike dị iche iche ha nwere onyinye amara dị iche iche ha nwere wee na-emegide ibe ha. Ọ bụrụ etu akụ kwesịrị ịdị mana achọ ka gị nwa nwegoro primary knowledge of how things work in creation. Wee gwa gị sị gị na human being nwere power ịkpọtu an entity of power down ka obinye n'etiti ndị mmadụ. And all this power ka our ancestors exercised wee wube entities of powers n'obodo dị iche iche maka ihe dị iche iche. Enwere ihe dị iche iche na-agba ọ na-eme n'obodo adịghị anọkọta kpọtuo mmụọ n'obodo maka ọ na-abụ long process. Ọ bụrụ ihe eji akparịa m maka na a na-enwe ọgbụgba ndụ si elu etu a ndị Juu achọ nka nwere ihe ma wee maatụ mgbe ndị Juu na-enwe mmekpa ahụ site n'aka ndị agbata obi ha na ndị ilo na-asị. Yes, etu anyị nwa n'ụwa kịta maka na this world you are now and I can tell you there is no way everybody will love you. Yes. Ọ ihe ọsọ gị mee n'ụwa mmadụ niile amafụtata gị n'anya ọsọ gị sacrifice ya life. Even in your family, not every member of your family will love you 100% with all their hearts. You know what I mean?
ọ bara uru ka m kọziele gị n'ọgwa ndị anwa sịrị Jizọs n'ọgwụ na Mesaya n'ọgwa ha sịrị crucify him, crucify him. Ọ ha ka Herod jụrụ sị ya kere onye mma hapụrụ ụnụ, ọ nwanne ụnụ nwoke bụ Mesaya ụnụ bụ Jizọs ka a hapụrụ ụnụ ka ọ wee onye ekperima bụ Barnabas. Ndị a ṅụrụ iyi si ya ha sị hapụrụ ha Barnabas si gbuo Mesaya ha. Ịghọtara ya? Ọgwụ onye a gwara anyị na o nwere mgbe o fidiri ha and o nwere ebe e nwere rekọd na o megidere ha. Ịghọtara ya? Mana ha si crucify him maka ihi ekworo na anya ukwu ndị Farisii na ndị Sadusii ndị ike dị n'aka. Ịghọtara ya? Ana m achọ ịkọwara gị na you can never please all. Or not possible. Also, when you are a bringer of the message, also you are a bringer of the light. But also you are a rabbi. Also you are also you are a higher entity decided to be in the midst of human as human. No, not all will still love you. The ordinary we human spirits. Ekwuru na anyukwu. Ihe anyị nọ na ya bụ onye gburu nwanne ya ya agbakarịwa ya. Ịghọtago Mike Ejeagha gụrụ n'egwu survival of the fittest. Well, let me tell you, use ihe maka wee mara that. Have you took your time to understudy the activities of spermatozoa? Have you? Have you? The fight, the survival of the fittest. That millions of spermatozoa bara n'ahụ nwanyị. Ịma ka esi swim megido owebu the smartest one ga-enwe ike iru to the point of hatching the egg. That is how life is. Anyị akwụ na line are they successful on earth. So because in ihe na-achọ ka nwanne gị na-achọ all the possible na human greed, selfishness nke anyị ji wee bring na this world of God's material get set in. So onye akpatalụ na original mundane laws and the establishment laid down by our ancestors can be contaminated by human enweghị afọ ojuju. Ịghọtara ya? Ọnya bụ ihe mere. So mana usoro Igbo si wee kpọtuo mmụọ was done in love and unity for the well-being of the people. Onwere arụsị ọbụla bụ arụsị ọdịnala Igbo ewubere na-abụrụ na-eburu n'obi maka ọdịmma na ụmụ mmadụ and ya bụ ife ha na-ebu n'obi bụ ogologo ndụ na arụ isi ike nke ka mma imelụ nyabụ agbụrụ maọbụ onye bụ ọnụkụ kpọtụrụ gbuo. Nna m kọrọ m na alụsị a kpọtụrụ na be anyị bụ alụsị a na-akpọ ụlasị. Alụsị nwere mmiri, nnukwu alụsị. Yes, ụlasị anyị bụ alụsị ji agụ eje. Ịghọtara ya? Ọnya kpatara na anyị nwa na ma clan anyị adị egbu agụ, anyị ada azakwa ogbu agụ. Ịghọtago maka na mmụọ dị be anyị ji alụ agụ wee na-aga. Now gaji wee si njike kọwara ihe ka iwe ghọta dị arụsị a na-agwa gị bụrụ obere arụsị. Yes, enwelu entities of powers ebe a kpọtụrụ ụmụ mmụọ, ebe ndị ụmụ mmụọ na-agagharị nọrụ na-eme mma wee na-irradiate grace for the well-being of mankind. Ọnya bụ alụsị. Alụsị nwere alụsị na entities of powers. Enwere alụsị nke mmadụ ji aka wee kpọtuo wee anchor using ihe dị in line in harmony with ihe a chọrọ ka anya bụ arụsị na-eme. Ka bụ arụsị ewubere ewube mana dị ụtọ na anya bụ arụsị a na obodo wubere ya with love and kindness. Ọ na-alụzi ọlụ nkara anya bụ arụsị with the radiation of the light, able goodness and mercy n'obi. So their intention and longing yield for the light. So it was installed in a harmony.
with law of nature. Therefore, when those ROC, the installation process is completed, that ROC will be there as a fountain of grace and radiating grace to every community member and whoever that seek the blessings of that deity. So on our role, Nama, then ROC will be those yellow. Like, although even I say that birds of the same father flock together, praise you. Obido attract other similar entities of powers. They are in the same share the same vibration and radiation. Obido attract one dozo. Nyari ano na ofuri unkwekoleta for the purpose of prospering creation. More than able to raise balance, he will get miserable or what a woman near General Locolo Makotito, the Chukwok. Oh, Yamatano last year, ya, Biawalo. Pabo to Chaya, a metro or to of Apple or Calete. Apple Dimri, weather. Yadiana Locolo. Apple Calete, Abro Wallosi. Or Apple Calete, what happened each year. Abụ ndị ichie nke na-enwe ugwu mana akpụ ọkalete na-adị smooth. Na-akpụ ọkalete nwere ike ide ebe anwa kwanyere ndị mmiri ibu ma ọ dị yọọ ndị mmiri ayịyọ nwere ike ọ bụrụ ndị na-achọ nwa. Ịghọtara ya? Now alụsị ya bụ alụsị nwere mmiri ọnya batara akpụ ọkalete ji wee bịa. Then ya bụ alụsị bụ lasị nwoke mana o nwere ugwu nwekwa udo nkwa nwoke. Then nwezie mmụọ ndị ọzọ ya na-alụkọ ọrụ nwee ngwu for justice. Efere ka nnukwu arụsị si adị ọ dị n'etu a ọ kpọtacha ụmụ ndị a etu a ka ọ dị. Nnukwu nna m mere dibịa, nna m mụtara nna m, mana mgbe ọ nọ o nwere ngwu darụ na be anyị ma adụtọ na nna m na-eje ụka. Nna m ka ọ mara mana o tufuru dị ọfọ. Nna m wee jee gbuo ya bụ ngwu mee ihe niile o mere ka ya bụ ngwu megide ọnwụ. A na-esuzi ọkụ ka aka ọtụchara ya the root a na-esuzi ọkụ dị a ịdago esugodo ọkụ dị a n'oge my father nọ ọ dị germinate. My father later passed on. Mana oge o lụziri n'oge nke bụga bido ime dibịa uwe tempụ amụrọdị m na ya bụ na o nwere ngwu dịbụ ebe ahụ gboo. Bido ime dibịa kpọtuo the entities of powers setie the temple kpọkuo mmụọ ndị nna nna anyị ha ji wee rụọ ọrụ kpọkuo ndị nna nna anyị ha bịa kwụdoro n'ihu ọrụ ka anyị debe ude ka Ugochukwu ọbụla tempụ bụrụ ebe nwere onwe nye imirikite ndị mmadụ. After ka m mesịrị ya I think few years down the line when you will notice here. However, na that ngwu germinate again after can be done all. Makana mgbe m bidoro ọrụ I consecrated the temple. Kpọkuo ndị nna nna ha mmụọ niile nọnụ ha na ndị nna nna ha lụkọrọ ọrụ daadị echukwa ndị jewara ejewara ha megide ha dachigata na m nwawo Ogbuefi Eze-Ana Ugochukwu dị ready to work with them. Ngwu wee return. Ngwu wee return na ndị ọzọzi ma ọ ji ha return. So ihe o gosiri bụ na ha nụrụ ayịyọ ịyọ wee decide to come and work with me maka na anyị mana anyị na-alụ ọrụ anyị dị aka ịdị ọcha. Ịghọtara ya? Ngwu bụ an entity na-alụkọ ọrụ with elemental beings and body herbs. Ịghọtara ya? Yes, ọ bụrụ mmadụ dọrịa ada azọ ngwu azọ ngwu n'onwe gị na-eje aka eme gịnị dala onwe ọ ji the same thing ọ na-eji aka ya dara onwe. Ihe a bụ the salamanders, the early beings na-ebu aga ebe ha chọrọ ka ọ daa ha eburu ya jee kụọ ya ebe anwa. Ịghọtara ya? So ihe na-achịkọwalụ gị bụ na
na-enwere okwu osisi ụfọdụ bụ osisi mmụọ ụkwa ukwu alụsị ọ bụrụ mmadụ kụrịa ọ dara onwe ya so onye na-achịkọwa agụda bụ na o nwere okwu mmụọ dị iche iche o nwere nke mmadụ dọtụ nwee nke dara onwe ya mana ha niile ewe okwu mmụọ na-alụkọ ọrụ for the well-being of man mana dịka a na-enwezi counterfeit n'ụwa anyị nọ n'ime ụfọdụ na-awa ha bezie ebe a dọtụrụ mmụọ dịka arụsị nụrụ ha ejebido mpụ na ụtọ n'anya bụ ebe mana don't worry Chukwu okike n'ụwa anyị nọ na kịta na-enye mmadụ ogologo ndụ opportunity ka o mee ihe dị mma mana wee abaghị na onye ya emere ihe dị mma onye a ga-eresi uburulala mgbe ọ ga-eresi uburulala o nwere ike ọ ya amasị ada o nwere ike o resi butu oru ụmụ ya maka na a na-eji ajọ omume nke ndị bụ nna neta generation ya ọ bụgodị to the 4th generation my father kọọrọ m na arụsị ụlọ asị dị na be anyị ọ bụrụ na m bụrụ okenye my clan ọmụ ga-agbakaji obodo ya maka a na-efe n'oke now o wee sị m na dabụ arụsị bụ as a result of na o nwere ndị a na-akpọ ndị aba saịdị abịrịba ndị a bụ ndị a na-ego mgbe gboo obodo na ama obodo bido ịzọ ihe ma ọ bụ na na-azụ ala ụfọdụ ejekọta ha maka na ha bụ ndị ogbu isi ịghọtara ya so ihe a na-eme mgbe ahụ bụ ha bịa abịazie gota ha abịa na anụ ọgụ anụ achụpụ ndị be anyị mana mgbe gboo survival of the fittest na-achọzi ka achụpụ ndị be anyị ka ha pụọ ka ha kpakọrọ ana anyị ụfọdụ ụmụnna anyị wee gbaa ọsọ gbana anọda vileji mana sọ mkpuchiri mgbe ahụ ha kpochisi a wee kpọtuo alụsị wee wuwe arụsị wee sị na ya agbọsọ na be anyị wee sị mmụọ ya chekwaba anyị nọ arụ ya bụ arụsị bụ arụsị anyị ji nụọ ọ mgbe akpọtụzi ya bụ arụsị ahụ ka ndị a na-achụ anyị ọchụchụ enwewurozi ike ime nwunye ndịtere maka na ha bezie na be anyị they will not even locate everywhere ebe ọ na-adị ka aka mmiri so onye bụ arụsị eji nụọ na-abịa ha bịa n'ọgụ bịa na be anyị ebe niile atọ nụ asị nọ mmiri maka arụsị nwere mmiri ịghọtara ya so ndị gboo kpọtụrụ mmụọ kpọtụrụ ya n'ezi omume and maka ọdịmma mana ọgbọ nwere anya ukwu ụfọdụ ndị mmadụ nwere ike ha na osi n'ihu mmụọ ife ha ga-eme ha eje gbuo mmụọ egbuo maka na ha ma ihe mmụọ a na-asọ ha je gbuzie mmụọ ahụ egbuo mmụọ agbakụdo azụ maka na ọ bụrụzie ọgbụgba ndụ ndị nna nna ji wee kpọtụ ya bụ Anjelu nke Chukwu ka onye nọzie kịta na-eme mmụọ na-adị ile because of the righteousness of the whoever that is the chief priest. So mgbe ha bidozi emebe mpụ na ọtọ nọ mmụọ agbakụdozi azụ anwa ten onye nọzi nọ mmụọ nwere ike mebezie mpụ n'ọtọ nọ ụfọdụ na-agwọtazi ọgwụ ịghọtara ya na-agwọtazi ọgwụ because of ogologo akpịrị anya ukwu na oku ọchịchọ ọgwọtazi ọgwụ anwa werezie ọgwụ anwa ọ dịghị atendisi tụ arụsị ọnụọgwụ ahụ ọ na-atendisi kpụrụ ọgwụ a na-egbu ndị mmadụ ime ya ji eji ọgwụ egbu ndị mmadụ ihe o ji eji ọgwụ egbu ndị mmadụ bụ ka ọ wee na-ebutere ya ego ka e wee na-ezi eze o nwere ike ọpụta weruzie ọgwụ ahụ ọ gwọrụ na-egbusi ndị mmadụ na-eyi ndị mmadụ egwu ndị mmadụ a na-ebutere ya millions ọ bụrụ ọgaranya arụsị na-egbu mmadụ mana arụsị na-efolo part of justice. It takes time. Ọ bụrụ nke a tụrụ na nkwụ ogbe na-eke ụfọdụ ụwa ọgwụ ka ha na-eyuzi ọgwụ ka ị nwere ike ihipụtara eze asụ mmadụ ekwuru m ya nya denụ ekpodo onye anwa ịghọtara ya ekpodo onye anwa ụfọdụ na-abụzi o mechaa ya etu achị ịgbapụ egbe ọgwọrụzie ọgwụ tinye na nsị egbe ọ na-achọ ịgwọ wee gbapụ ọ chọziri ọ na-abụ ndị ka ndị Igbo ji atụ isi na ọ na-agba arụsị egbupụ mmadụ eme gịnị mmadụ egbuo so obi ọjọọ dị mmadụ onye ọbụla na-atụ mmadụ na arụsị na-enye gị time frame na-enye 1 day na-enye 3 days na-enye 7 days nwanne ọgwụ ka onye achị
maka na ọ bụrụ gị ga-ekwuru mmụọ ya mmụọ ga-ekwuru normal process ị na-ekwu na ị na-enye 1 day 3 days and 7 days ọ gị nwa na-aja ọjịsi eche nnọọ ụkọ ka ị na-agba n'ihu mmụọ ikpesara mmụọ ihe onye a mere hapụzie ka mmụọ jede na-eme ihe onye a kwuru eziokwu onye kpọrọ polisi na-ekpegbu mana dị ụtọ n'ọgwụ ka ị na-agwọzi ikwudie datọ ịgbadogo n'ihi ebido jefukwuo ọgwụ jegwụwa ọgwụgwọ mewe ma inkanteshọn dị na ya kpodowe n'obe alụwa ọrụ mmụọ dị na ya kpodowe ndị ya kpodowe n'ala iwere ọrụzie onye enwero strong vibration onye enwero mmụọ si elu igbuo onye anwa esi na arụsị egbuo so ihe ndị mmadụ na-anọgbu ga-ewee nye arụsị bad name. Look at ihe na-eme na Facebook today. Ndị mmadụ na-apụtazi n'ihu akwụkwọ ha na-achọ followers. M gwa ogbu efe eze Ugochi Tubelu, I don't care. Onye mkpatara usoro magụ adara akụ m maka na even before nza my call enwego m ego ịghọtara ya awụrụgo m million ya akaụntụ go millions jekwa outside the country JPC data where registered in my various business names. I registered in my first Nigerian Limited year 2002, 21 years ago. So I brought a company ego to Afia. So I've got my ego to Makai. No, because of now, I'm going to get him. You will over the Biabona. Now, moment was in me here. Macadana Maroria. The stop was here. Where crash here my marriage, I appreciate so much. Major over that marriage crash, I would have still been in Abuja now. On the marriage crash, you can see though I labored so much to share the shit, to protect it. Western Barakab, when they back at the body to us, yes. I welcome the known Nokataris, and me chicken wall. Don't go to the make. Man, if you hear them on social media, follow to put them mad, I draw the care. For the law for that truth, here actually social media influence. Ihe ọbụla a na-emegbu ebe a n'ihu akwụkwọ. I chere na ọ ihu mmụọ niile ka a na-eseta na social media. Ọ bụrụ ihu mmụọ niile ka a na-eseta na social media. Or even temples all over the world. Ọ bụrụ ebe niile. Or inner chambers of the entities are they see on social media. Or other religious bodies here no wherever camera na agadebe. It's not allowed. Man, ihe ndị mmadụ na-eme kịta ihe eji adọ fans. Ụfọdụ ụwa arenji, ụfọdụ ụwa na-eme kasị ofe ihe. Ụfọdụ a na-eme n'ụdị ihe ọbụla agba n'ihu akwụkwọ. Mmadụ butere ha moto, ha agba n'ihu akwụkwọ. Ọ bụrụ na ha nwa ji aka ha go, ebute esi na mmadụ goro ha. Ụfọdụ mmadụ bịa na be m ihu ma mere onye ahụ onye a bute moto ka ngozi rie moto ya dị m esi na social media for what? Ọ dịrọ necessary. That is me. Amụrụ m maka onye ọzọ maka na onye ọbụla nwere ihe o ji maka ya kwado. O nwere ike ọnwụ na o nwere onye decide na hype wee ebe ha decide. I'm not interested. I just doing my thing. The only onye ọbụla nwere ike ịsị na o ji ihu ọrụ m na social media nwere ike ịbụ onye bụ na onye anwa sonye na aja ya na-achụ kwa ọnwa kwa ọnwa. Onye anwa onye nwere ike isi na eji some part of the temple. The only thing I ji nwee ike na-ebido na some part na mbọsị a na-achụ aja nchịkọta bụ na ọ bụrụ na iwepụ awọ nkịta akọrọ n'ahụ igosi ya ka ọ ghara ịdịka ịtụrụ ya mbọ. For the fact na ụfọdụ n'ime ha na outside the country anọrọ nso. So ọ bụrụ na obi mmadụ dị aghụghọ, ọ bụrụ na mmadụ sendịrị any token, then ị na-agọrọ ya ọfọ. Ị kwesịrị ka igosi onye ahụ dị at least part of the altar ka o wee kwenyesie ike na ị na-agọrọ ya ọfọ n'ihu altar maka na okwe sitere n'ọnụnụ. That is the only reason ị nwere ike nyesi na ifugo some part of Ugochi Tubelu na temple. If not, I don't show it. It's not necessary. That is me. I don't maka onye ọzọ. Ị ghọtara ya? Maka ihe ndị wee bịa bụrụ maka psychopaths ka egwe fans. Do I care? Do I care how many people that is watching me? I don't care. Ihe mmadụ ewu na ozi ya asị m ozi ya
I will go and deliver the message. Because all the polomolum batasaki Hasim Gaba, Nambonium Basu Jordan. That is the first message in on Yakani. And now message I will always deliver. Because even before Putano Ordinana, now we be a preacher of gospel. If you don't bend on Okobia. As you may lecture, as may teaching, the lectures, the seminars, and the conference and crusade. You know that, so I will the gift of talking. Even we all get as can lose by some of the Bible quotations and go Bible Genesis to Revelation. So obudi henji makebia. So when the album no last know that evangelical line come down on ya. Mo basabozia. That gesina come win him the kitchen the mad back to ordinary. Onya kan jibe oburo maka issue ihu olo nwere ihe nji eme enwere ihe nji mmadụ bịa na temple wetara m ihe adị m eshu na social media for what? Although necessary ịghọtara ya ọnwa ndị ya ebutekwuru m ihe sef asị m ya ka nke ya dị mmadụ. Even yesterday ndị Catholic Church nwelo school na our place eje m dona time ha mere m invite na eme graduation gwa ha na onwe ụmụaka ndị nne na nna ha na-akwụrụ ụgwọ akwụkwọ na anyị ga-ewere sọ adị ha na ndị anyị ga na-akwụrụ ụgwọ akwụkwọ maka na foundation anyị nwere ndị anyị na-akwụrụ ụgwọ akwụkwọ till date up to secondary school na names ndị anyị wegoro onwe ndị nọbụ anọ nwekwa mmadụ na-abaghị ka ya wetakwa now based on ozi the Reverend Sister tell me yesterday o sitere man na my house. So I will still take 2 people again adị na ndị anyị wegoro nwe anyị na-akwụrụ ụgwọ akwụkwọ and need me dey show those things. And they don't just set up a gospel. No, for what? I'm a mother only on that care. But they need to have one common actually my best on social media. Can they matter where for them? You need now we hear from them by the fans because of your Facebook and Apple. Makano to name a Henry Hose, Hanem and Abro, independent on social media any. Because of that, they hear them. Now, that's not to man now. See, we book titles on social media. It always balance. So ihe ndị mmadụ na-eme ihe niile abụ ihe eji emegide aja adọ followers ka amara ha amalụ ka ha dị fame. I don't look like person neediri ihe abụrụ ihe nji maka ebịa ịghọtago ndị kpọrọ m ọrụ ihe mmeri ama akọ m ịghọtara ya ndị kpọrọ m ọrụ ihe mmeri akọ m ewepụ na ha asị m ji ọlụbụ ọrụ a nkụzigoro ịrụ ọrụ a they nwere lot of investment ịghọtago. So ego na-apụtagoro na ebe m nwere factory ebe na-arụ pure water is enough to feed me and my family. So bụrụ ihe ahụ ihe nji maka ebe ka m ihe na-achịkwala owe tụ arụsị si arụ ọrụ ọ bụrụ na for any reason na-ebu aka ji ọfọ onwe arụsị ọbụla ị na-look after ije na gwọrọ ọgwụ tinye na ya ka o wee bụrụ na nke gị na-ewu ihe a na-agwa na-agbacha egwu na n'ukwu esita ka ime nke ya ka afọ gị wee wuye ihe ị na-achọ ụka ị na-adọ ka afọ gị wee wuye stay on toes. Look at ihe a na-eme na social media asị na aya ya na ndụ asị na okongwu dibịa ihe niile a na-ekwu ọ dị necessary ihe kwesịrị na-anụ ndị mmadụ na-eto onwe ha ule ọ bụrụ ihe a ka eji bịa ọ bụrụ na inwe alụsị ọ bụrụ ngụnwa ga-apụta na-ama aka na social media ezigbo dibịa siri ike adịghị ama n'aka maka na oles na ịdabere n'ọgwụ ịgwọrọ ngaghị iji ama aka mana ọ bụrụ na ịdabere n'ike nke Chukwu Okike pụrụ ime ihe niile ya na n'ike ndị nna nna agha ndị kpọrọ ọrụ ọ bụrụ ha ka ị ga-eji na-etu ọnụ because they did not send you. Ọ bụrụ na mmadụ mejọrọ gị chọọ ka ọ kpọta afa gị na nkịtị na ị na-idiri ime mkpọtụ ihe ị nwere ike ime ewu iwere ọjị were ihe ịchụ àjà gị jebe n'ihu mmụọ ndị kpọrọ gị ọrụ ma ọ bụrụ na mmụọ a niile eme ihe a sịrị gị mee na aka gị dị ọcha ijekwa ihu mmụọ si a na ihe na-eto agwụ nọọ ha gbọrọ gị ọrụ ha jiri aka gbalụ gị ị na-akpụrụbe gị o meghu n'izu o mee n'ọnwa ọsọ ya bụrụ oge ọgwụ na o ji wee mee ọsọ ya bụgo na o meghi nesi ihe mana mgbe ọgwụ na o jikwa mee onye anwa jee n'afa si agwa na o nwere mmụọ dị etu a onye dị etu imechọrọ n'ọgwụ mmụọ achiri mgbe ahụ ya dịkwa na be gị achọrọkwa bịa mana ọ bụrụ ka ite eke lụọ into ya ha nle ghara ịhapụ alụsị ka o jiri aka folo normal process wee kpee ikpe ziri ezi aka m adịrị ya
ịma na onwe na ndị ọbụla na ha ka unu na-etu ule. So ka anyị hapụ na ego, ha hapụ na iji because of na-achụ ego Facebook wee na-achọ followers, ma ọ na-achụ ego eji alụ họteelụ ma ọ wee ihe ndị ọ dị necessary. Ogbuefi Eze-Ana Ugochi were not interested. I don't interested in anything hotel. I don't interested. Ọ bụrụ na ego hotel ka a na-achụ. Ihe dị m mkpa na-agba mbọ ka m biuduo na-amụ inwe television station. Yes, inwe television station maka mgbasa ozi ọdịnala Igbo. Now as we speak now, o nwere website a na-design akpọrọ Word of Truth, www.wordoftruth.ng or .tv based on the governor ha choose. Ebe I ga na-post nkuzi niile a na-akụzi na YouTube. Now you can go to my website and watch them. Ebe m nwere interest bụ na social media propagate ozi ọdịnala. Now I'm talking with some satellite cables to have a channel ebe a ga na-agbasa ozi ọma ọdịnala Igbo. Etu a ndị churches si wee nwe their own television. That is the way I'm aiming, because my intention bụ ka ebe ọ bụ na onye nọ nsọtụ niile all over the globe ka onye a na-anụ eziokwu a, to win soul for ọdịnala Igbo. Maka na ọ bụrụ na mmepe ọnụ m gwa gị ihe ndị anyarị mere anyị mere ụmụ Afrịka, agwa gị na ọ bụrụ na ndị anyarị invaded Africa wee balkanize African soil and mineral resources, wee share it among themselves, na many nations all over the globe agụ ga na-agụ ha taa. Echekwa m na ndị Afrịka ga na-agba mbọ ka anyị liberate ogwu anyị, tọrọ in one voice, ka anyị wee nwee ike demand ya for restitution from ndị anyarị. Ma look at what we are doing. Anyway, asị m o metara bụrụ ihe onye ọbụla metala, ihe onye ọbụla metala ama egbu m, ihe onye metara ya megere ya gbuo ya. Onye m nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send them message na WhatsApp 08057837672, maọbụ na ịchọ ka agbalị gị afa miri emi, send them message na WhatsApp 08057837672. Echefuna na afọ anyị na-agba maọbụ ọrụ mmụọ anyị na-arụ distance abụrụ ịbara ya. Ọ bụrụ na ị chọrọ counseling, pay attention and visit temple. Our counseling is free, mana ịgba afa a na-akwụ ụgwọ. Ka m kwụsị ebe a, metụ aka na share button ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile bụ Friday ebe eke ya gazienụ ọfọ.